nke echiri Nazareth. Achọrọ m oge ọbụla ị na-ege nkụzi m ka ị na-eche echiche banyere ihe ọbụla m na-ekwu, m na-akụzi, na ọ ga-enyere gị aka inwe ike wee ghọta ebe m na-eje. Maka na ife ndị ọcha mere anyị bụ echeta ebebe, na ihe m na-akụziri gị bụ ihe ga-enyere gị aka ịghọta onwe gị. Nke a ga-abụ oge ọbụla ibu Baịbụl n'isi. Have you asked yourself why no one in the Bible had Bible? Ịjụọ onwe gị ajụjụ a. O nwere ofu onye nọ na Baịbụl nke nwere Baịbụl. Ịjụọ onwe gị ajụjụ. Ndị ọcha wee sị gị na ihe nna nna ha metere bụ ajọ ife, mana ha bịa dee Baịbụl wetara unu sị na nna nna ha emela ajọ ife, na ife ọma ka ha mere. Fama wetaziri gị Baịbụl ahụ. How many church dị na be ha? Ha wee gwa gị na Jizọs ha dere n'akwụkwọ wee nye unu na ọ zụrụ imirikiti ndị mmadụ with ogbe achịcha 5 na azụ na-abụ. Iwe kwete, mana ihe niile ijebere ụka for years, ndị ụka na-anarọ gị anarọ, onwebe nke e nyere gị. Ha anọkọtaberu mmanụ ahụ a na-ekwu na-esi n'elu ada ka ọ daala unu na-akwụbeghị ya. Esibe ka ịjụ onwe gị ajụjụ, chewere echiche banyere onwe gị. Ife niile ha gwara unu maka nna nna ha bụ ezigbo ife, wee gwa gị na nna gị mere arụ. Makwana mkparị ka akpara gị ọfụma. Ma ọ ga-abụ mmadụ pụta na-akpọ nna gị iyi, ịtụ ọgụ, ịkpọ polisi, mana ndị ọcha bịa kparịa generation gị, ndị ọcha bịa kparịa agbụrụ gị, ịkpọrọ ya isi ala na-efe ha. Kasị gị na-eji ogbe achịcha 5 na azụ na-abụ wee zụọ ndị mmadụ. Ikwete, agwa gị na Jizọs unu gara n'elu mmiri. Ikwete, ọ bụla nzuzu ka ị dị. Achọrọ nke unu mara na ihe niile na-eme n'Afrịka abụlọ ndị gọọmenti mere anyị, nọọ ndị nọ n'ime Afrịka na-eme onwe ha. Anyị nwa na-eme onwe anyị maka ihe anyị kwenyere. Ị kwenyere n'ihe ị mara maka ya. Ọ bụrụ na ị na-ege nkụzi m, ị ga-afụ ebe m gwara unu wee sị unu na Baịbụl a bụ mkpakana ekwelu ebe anya ime ọgbado gị, nwere ebe ị ga-eje nwuzi na ndụ gị anya. Ha mere ihe ka ikpebere ekpere, ha mere ihe ka ijebere ụka ka ihe na-eme na ndụ gị. Abịa n'ụlọ ụka na-asụ unu ntụwa unu na-enye onye na-eme nke a, mana aja a na-achụ, Chukwu sị na aja a na-achụ bụ ngị nwe iwere aja nye onye, iwere ihe nye onye nwụrụ ka ọla ha. Ndị agụụ na-agụ, ndị ihe na-esiri ike, ndị nọ n'ụlọ ọgwụ, mana Chukwu bịa ọgọzie gị, mmụọ nsọ gị wee bịa ụwa bịa gọzie gị,
nye gị mee ife agarụ gị ka ọ mara na ị ga-enweta onwe gị. Isi mba, iweru 1 million 2 million ije n'ụlọ ụka gwom, mana ebe na ezinụlọ gị n'akụkụ ndị be gị, ndị gị na ha bi n'ebe gị na-ata ahụhụ na-anwụsịsị, mana ihe a ga-eji wee zọpụta onwe ahụ 5,000 naira, mana iweru millions dị na-enye n'ụlọ ụka, ha bịa yọọ 5,000 esi ha na ọ dịlọ. O nwere ihe bụ na ọ dịlọ bụ na ọ dị, mana ị chọrọ ebe a ga na-afụ gị, mara na ihe ọbụla ị na-eme a na-afụ gị na Chukwu ama ngọzi gị na ya, na otito ahụ ndị mmadụ toro gị na ọ bụ sọ ya bụ ihe ị ga-enweta. Ole so na nke ịmalụ eweseru gị gosi, mana nke ị na-eme ka ndị mmadụ fụ na ị na-enyere ndị mmadụ aka, Chukwu ama ngọzi gị na ya. Enyemaka Chukwu ya agọzi gị, aja ị chụrụ achụ bụ nke inyere mmadụ aka, onye na-ata ahụhụ. Onye bụ ebe Chukwu esi wee ngọzi gị. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ n'ụbọchị nke taa, ndị a jikwa ego ahụ, ma ha na-achọ ebe a ga-eme ya ka a na-apụ aka wee zụọ ọka aka, ọka o buru ụzọ, ọka o mee, ọ bụrụ onwe ka ị na-eme. Next 10 years ị dapụ ibibere ntụ, ị na-asị na ịmara ihe na-eme gị, ichefuo ụmụ gharịgha ndụ ibiri, ka ife na-esiri gị ike, ndị ụka ahụ ị na-enye ego ama nyekwara gị aka, and nwụọ ọnwụ na o nwere ụgwọ iji ịya akwụkwọ ya. Ọ bụrụ na ndị famili gị, nwunye gị akwụkwọ ya, ndị famili gị akwụọ ya, ichebe echiche banyere onwe gị. Nkụzi m bụ ife ga-enyere gị aka ka ịghọta onwe gị. Tụsasị ozi a na-akụzi ka o nyere ndị ọzọ aka. Laikikwa na ọ dị ewepụ ego chi ya, gwakwa ndị ọyị ka ha sonyere m na ị ga-amụta ihe n'aka m, na nkụzi ibe ife ihe eme, ichebara onwe gị echiche, chebara onwe gị echiche n'ihe ndị na-akụzi. Mgbe ụfọdụ unu na-agụ Baịbụl, ife anyị dịka na Baịbụl a, chee na echiche banyere ihe. Mana ọ bụrụ ma masị gị ihe ọbụla gbasara Baịbụl, ikpegbu Baịbụl, ikpere na ekpere, theoretical fire, mee ife niile a for many years, ife na-eme na ndụ gị ka na-eme. Ọ na orubere oge ị ga-ajụ onwe gị ajụ, chee ichebere onwe gị, sị ka ifekena chi gị aha. And aka na-ekwu sị na mmadụ ifere chi ya bụrọkwa ịgwọ ọgwụ. Ị ga-ebidogoro iwepụ aka n'ihe ọbụla ibu ife ọjọọ. Believe na o nwere mmụọ na-echekwa gị, your guardian angel. Na mgbe ị ghọtara na mmụọ na-echekwa gị na ndị agbụrụ nna gị, na Chukwu ga-enye ha ikikere inyere gị aka. Ife unu amalọ maka mmụọ karịrị unu. Ife na-eme n'Afrịka abụrụ gọọmenti, ọ bụrụ ndị nọ n'ọchịchị, na unu na-eme onwe unu maka unu achọrọ inyere onwe unu aka, mana ihe niile na-ebu gọọmenti. Chee iche banyere ndụ gị, wepụ anya n'ihe abụọ nke gị, mara na oge Chukwu ka mma, na o nwere ife niile na-eme n'oge ya. Akụzirere m unu wee sị na ife ọbụla na-eme n'ụwa a nwere oge, ọnya ka ndị Igbo ji wee sị na onwekwara oge ọ daa. Ma na ife niile na-eme n'akụkụ gị, nọọ ife ka ọ na-akụziri gị, mana anya dị gị n'elu. Ka ndị ọcha erie na ife ndị ọcha mere ndị Afrịka bụ echeta ebebe. Tụsasị ozi a ka inyere ndị ọzọ aka, ka ịgbaziri ndị ọzọ ụzọ ka ọ dị ha na mma. Na mbọ nna agba ka ọ dị nwoke mma, dịrị nwaanyị mma. Like ya kwachi ya, ọ dị ewepụ ego. Gwakwa ndị ọyị ka esonyere m, ihe ọbụla m na-akụzi gbaa mbọ chee echiche banyere ya, maka ọ ga-enyere gị aka. Na ọ bụrụ iwere ntị were mmụọ gị wee na-eche okwu ọbụla nke m na-ekwu, ọ ga-adịrị gị na mma.